The number is not connecting anymore. I don't know why this is like this. I've told you to work. Okay, I'll show you. Just double celebration. Boy, how you got that? Yes, the whole family to honor our parents. But your officer, every day by day I just I just want to say thank you, see, I'm living large, I get them just for my ghetto. Never forget where I come from, not from ghetto. I just want to say thank you. Every day by day I just celebrate. I know. Everything I get them just for my ghetto. 50 years of love, 80 years of life. I just want to say thank you.
Making the pass now you aki aka anya no wale wem anyi anya I don't want to tell you my faith to for ya kawan esta mete siapa dulu esta ibu kama ada kita dulu medinya itu bikin sini riwayat itu cobanya itu naik ke dalam bahasa Jerman It is a special request by the family. Lord, I won't go and get an opening prayer. I shall go back to the room. We're still going to see you now. We're going to work there. I think I pull out on your Chineke. You see, now fun now. I'm also Chineke pulling me for Omoge na n'iri na-ekene gị n'isi mmadụ na-agba Prof John Okoye ya na nwunye ya Cecilia, Mrs. Cecilia Okoye ekene gị na-aja gị mma maka in a special way maka etu isi wee Prof John Okoye we mee 80 years anyị bụ ụmụ gị na-ekene gị n'isi ya onye bi ya na Prof na-emekwu 50 years ife ji wee gba akwụkwọ Chineke ọdụrụ ofele anyị na-ekene gị na-ayọ gị ka inyerufe aka tụkwasịrị Prof Okoye mmaji kwuru mmaji na-arụ ijegide ya Prof ịma onye elu ndị mmadụ akarị n'oge ọ nọ na Nsụka ndị adazi in particular bịa bụ a beehive of activities oge ọ nọ na Nsụka so anyị na-ekene gị nwunye ya na Prof so anyị mego 50 years eji wee gbaa akwụkwọ anyị na-ayọ gị n'isi fa biko dubefa ụmụaka inyelufa ịgọziri fa ọfụma fa gaa n'iru anyị na-ayọ gị ịkwafa mmụọ agam n'iru anyị na-ayọzi gị onye nwe anyị Chineke ịkpọtara anyị ka anyị gọzie ka anyị nọnyere ya nọnyelufa n'ọnọdụ a anyị na-ayọ gị biko
do. Omena ebe anyị nọ kịta na-eme na-akwanyere ugwu biko mee ka ọ gaa ọfụma ka ife niile gaa ọfụma ka otuto na mbuli elu bụrụ nke gị ife ndị a ga anyị na-ayọ site na Kraịst onye nwe anyị. Gwa m ụlọ ekwukwara ikpere n'ala mana asị m nwa ọjị tụọ ya ma wa ọ bụghị mbebe aka ebe asị chukwu onye oke dị ibe niile ya bịa biko ya bịa n'ọjị a anyị na-ekenye n'ibe niile o mere anyị kene ya na ndụ o nyere nwanne anyị nwoke anyị na-asị ya biko nye ndo ọ bụghị onye ọ nabiriri ibe obi wenyasị ya akwụ wee kwue ya wee nọ ya 50 years ana m asị na ọ ya adịrịba anyị nwebiara aja ọ na-asị na ọ ya adịrị anyị mmanwụ ọ ya adịrị onye enu mma dịrị onye a na mmanwụ ibe na-ekwu ụda na onye ọbụla bịara ebe a ụkwụ o ji bịa maka ka ọ ya-eji wee na ya makarịta na-asịkwa biko chukwu onye okwe na onye anaghị eme ebe a mbụ John eze na nwaji na-emelụ ya na-eri ya anya ya na onye bie ya bụkwa ha na-eme anya na-ekwe obere ka ihe mebe ọ bụghị na ahịa ha agaghị agaghị anyị eme nke ahụ n'oge ruo na-akpọ nna ya ba si ha bịa n'ọjị na-akpọ ndị adazi nnukwu ndị biwere adazi nnukwu ba bịa n'ọjị na-asị na ọya adịla anyị mma na nkwado na-ekete n'oye dị na agwa ọya adị n'olu mmadụ onye Igbo mma na olu na Igbo nwanne onye si na anyị adị nyadụ mana onye sikwa na ahịa ha adụ ya na ụgha ibe nnekwu na ana m asị tupu biko ya gọzie n'ọjị gọzie onye ọ na-abịala ebe a onye ya na anya nwere ezigbo okwu na chiga azụ na bịa bịa ka nna ya okwu na ebere ya site na Kraịst onye nwe Chief and Mrs. Honorable Ezaneze Chinedum so go on. In fact, not be done. Chugging, no. And another time, this answer of you are also putting on. Esa nanzako nobu, esa nochindo. Commissioner Prime Minister Obada Zinobo, Chief Emmanuel Kalo Ubumba, Nobu Naikenelo, once again now. Okoye, Nobu Naikenelo Kazilege. Yes, ihe niile akwado gwelo, oya teme, anyị ga-afịa n'anya. Onobu, Ezana, Ochiloza, Ezana, Ezeni, Ezana, Wachinemelu, Ezana, Nenebaku, Bifue, Onobu Kaino, celebrating 50 years of love and 80 years of life. The ushers, unu ga-ejide opener. Ndị na-eke mmanya ị ga-eji opener onye nyere mmanya ekpetela ya o. Mike.
Yes, I want also to recognize the presence of Mrs. Cecilia. Odekezie, Ocheze Aikenebi, Ochezebalo. Hello. I shall even report about the way you solve things. If you don't see people, Prof, for I have to actually make any complaint. If you don't see, if you don't jump at the middle. If you don't see when I done, people know. And then they've not jump anybody. I'm going to come and enjoy that's there. Prominent men. Thank you very much. Cecilia, I like to know. Thank you. We are looking forward for 90. No. Esa no, mi pechito. Esa na, última ese. Esa na, y pecho poco de me. Esa pudo fue. Otro coco. Madubike. Mama. No. You're welcome. Oliver American. MC. Thank you. Hello. Yes. Professor, thank you very much. cake I want cake now. Double celebration. The 50 years
wedding anniversary. Okay, boy, for 80 years birthday of Namojo, Professor Emeritus. Ezana watching a medal. Ezana the Therefore, Ezana Ochiro Zuo. Ezana Unazubero, Pico Basteveno. I only have uno mba Namojo Yanodano. Boy, and then I open and I call it again, or I put out on Yanoya Bill. Don't know, ya. Don't know, get it. Obiora, Chineke, Mother of Parent. And to the glory of God, we are celebrating the 80th veteran and children. And the wife. Of Masia, they would not be here. Now, go there celebrate 80 and 100 great grandchildren. So, why get celebrate 110 years? Great grandchildren. So, why get celebrate 120 years? Great grandchildren, so in good health and sound mind, in Jesus' name. And I go on again. I didn't know so very well. So we celebrate 50 years now. Now celebration, if I'm I'm calling Jesus. Everybody celebrate Golden Jubilee. I got the Kwando celebrate 75 years wedding anniversary. Jesus. No to Akaba, the Diamond celebration 100 years wedding anniversary. Stena Masi Chineke. I got no celebrate the prayer in good health and sound mind in Jesus' name. And when I think I come to take care to the glory of God, Arike and above you, those are above her. If I could give them when get to go to Papa, all the Papa. If you celebrate, go Momo, celebrate. Umu, Nenomo, get to buy when celebrating their 100th anniversary. Now, Jesus. I want they are cutting this cake in the name of God the Father, and of the Son, and of the Holy Spirit. Amen. So, because thank you for being moderation. China is in my name. Professor Mrs. Kilo Okoye, wife of
Thank you. Professor Augustine, the Adama of Adasunu, Professor Kennedy. Thank you. Chinani. Man, I don't know. Thank you. Owadewu, the man died. But I don't know. Owadewu. I don't know. I just don't. And then more. Go to the kid. Chinani. Thank you. Yes. Professor Mrs. Cecilia, Eugenia, wife of late Professor Augustine Obiekese, Adama of Adasunu. Rochester, Sekelaye. You're my sweetie, my sugar, my baby, my love. Thank you. Thank you. Thank you. It's not bad.
Outlandish.
My